onye isi ọrụ wee nye gọvanọ Chukwuma Soludo Maazị Ernest nakwa ezinụlọ ndị be eze ajụghị niile n'osikwu nke ọgbụ dị na kansụl ime obodo Orumba North n'ime Anambra steeti merubere nne ha bụ Lady Christiana Mgboye eze ajụghị dịka ọ na-emerube ọgbụgba afọ 92 ya. Lady Christiana nakwa di ya lara mmụọ bụ ndị Chineke ji ụmụ 8 ya bụ nwoke 6 na ụmụ nwaanyị 3 wee gọzie. O nwekwaziri ọtụtụ ụmụ na ụmụ ka anyị sonyere Emmanuel Okonkwo maka akụkọ ahụ n'uju. N'okwu ya, aka na-achị steeti Abuo ka mmụta Chukwuma Toolu nke ọ bụ onye nọchite anya ya bụ onye ji ọkwa Chief of Protocol ya bụ Maazị Chinedu Nwoye tụrụ nnọọ ezinụlọ eze ajụghị maka ịkwanyere nne ha ugwu ugbu a ọ ka nọ ndụ ma kwue na ihe nke a bụ nnọọ nke so n'otu mgbasa ozi ọ na-agbaso nye ndị na-eto eto ka a na-akwanyere ndị nke ha ugwu oge ha dị ndụ karịa oge ha nwụrụ anwụ ma kpọkuo ndị mmadụ ka ha bụ ndị ga-enwomi ihe ahụ ndị ezinụlọ eze ajụghị mere. N'aka nke ya, onye ji ọkwa managing director nke ụlọọrụ Anambra Broadcasting Service bụ Maazị Christopher Okwu nọrọ oge ọ na-ekene Chineke maka ogologo ndụ o nyere oriakụ eze ajụghị kpọkuo ndị mmadụ ka ha bụ ndị ga-amụta ịdị na-akwanyere ndị ha hụrụ n'anya ugwu oge ha dị ndụ karịa ịdị na-akpọsa mkpọsa olili na ọnwụnwụ oge ha nwụrụ anwụ. Nwa nwoke ikpeazụ nke ya bụ onye chetara ọmụmụ ya bụkwazi onye ji ọkwa Anambra State Chief of Staff bụ Maazị Eze Ajụghị kenere nnọọ Chineke maka iji ogologo ndụ wee chọọ nne ha mma ebe o kenekwaziri ndị niile bịa wee soro ha wee ṅụrịa ọṅụ n'ihe Chineke nna mere ezinụlọ ha ebe ọ nọziri n'oge ahụ wee kwuo na ezinụlọ ahụ ga-akwụ ụmụntakịrị ụmụ akwụkwọ dị 2,000 n'ọnụọgụ ụgwọ akwụkwọ iji wee kwanyere nne ha ugwu na ncheta ọmụmụ ya site n'ọgbụ nke dị n'okpuru kansụl Orumba North. Abụ m Emmanuel Okonkwo.